Ndewonu Igbo ndị ọma na-ege ntị. Obi aṅụrị ka iji anabatakunu na emume nke anyị agba nke mbụ. Nke anyị bụ emume ndị Alaowere TV hiwere iji wee kwalite ma kwadokwa asụsụ Igbo anyị. Ehiwere emume a ka eji wee kwanye omenala Igbo aja n'ukwu ka ọ na-aga ọfụma, ka anyị ike hapụ ime ka omenala anyị laa n'iyi, maka na ọ ga-adị mma na ọkụ amụnyere nwata n'aka nyụrụ n'aka ya. N'emume nke anyị nke ụbọchị taa, ihe anyị na-eleba anya bụ mmemme Odenigbo. Mmemme Odenigbo bụ mmemme emere na abalị mbụ na abalị abụọ nke ọnwa itoolu na afọ 2017. Odenigbo bụ mmemme mere na Mbaraezi Azọmta Catholic Archdiocese nke Owerri. Odenigbo a ehiwere ya iji wee kwalite asụsụ Igbo anyị ọfụma. Odenigbo wu mmemme a na-eme izu ụka mbụ nke ọnwa itoolu. Ebe ọ dị ka anyị ga kiritukwanụ mmemme a obere. Ahụla nne ya, anyị na-agakwa n'iru. Enwere ọtụtụ mmemme nke nyere anyị obi ụtọ, nke ji gbakwara anya ekeresimesi. Emere ọtụtụ mmemme nke ekwe mgba, agụrụ abụ, emere ejije, maka na ụmụ nwoke ndị kwetere na ha mara nke ha riri bịara gosipụtakwa ikike ha na ekwe mgba. Ndị makwa agụ abụ ọfụma, ndị ọka abụ si ebe dị iche iche bịara kwee ukwe. Ndị mekwara ejije banyere isiokwu nke na-eleba anya mbụ ụwa dị egwu bịakwara mee ọtụtụ ihe nlereanya ejije eji wee nye obi ụtọ. Ndị ụlọ na-enweghị nne na nna bịakwara kwupụta na ụwa anyị a dịkwanụ egwu. Ka elenụ nke a na onyonyo anyị. Anyị na-ewetara unu ozi nke si n'ụlọ ebe a na-elekọta ụmụaka nne na nna ha nwụrụ na ụmụaka tụfuru atụfu. Isiokwu anyị jiri bịa ebe a taa bụ n'eziokwu ụwa dị egwu. Gezienụ ntị nụrụ ozi a n'uju. Ewo, mgbe elu ụwa na-asa, mgbe mpụ na arụrụ ala na-ejupụtabeghị n'ụwa, mgbe ndị ntorobịa na-egere ndị nwe ha na ndị okenye okwu, mgbe nwaanyị na-etozu oke ruo ihe eji nwaanyị eme tupu o jewe iru di. N'ezie, unu ga-ahụ na ihe ndị a gachala. Ugbu a, ndị ntorobịa anyị bụzi eze ya gwara m. Ị ga-ahụ obere nwaaka na-enye nri n'anụ, ị na-akọ n'elu ya na-akọ n'ala. Ị ga-ahụ nwa agbọghọbịa nne na nna ya na-agba mbọ ịhụ na ọ bụrụ mmadụ n'ọdịnihu. Ọ chakwara n'ịma ihe dị ya mkpa etu ọ ga-esi yiri eyimefe bara ụtọ. Ụwa dị egwu. Nwaada Chilota tinyere ọnụ n'okwu a na-ekwupụta n'obi mwute ma amaghị mama ya ka o ji ama ebe o si. Ụwa dị egwu. Ụwa dị egwu. Amaghị m nne mere m kama ọ gwara m na-ekwutere m n'ime anya ebe o siri onye m kwupụrụ m. O ji ekele Chineke otu o si zọpụta m, onye mere ka ndị nsọ ndị bibiga m wee zọpụta m mmadụ wee dị ndụ taa. Ụwa dị egwu. Ọ rịọkwara ka Chineke gaa n'ihu na-agọzi ndị sista.
bilite kpọrọ nwoke ibe ya ma bilite ka di na nwunye. Mgbe mmemme a na-aga n'iru, a nwekwara nyichi ala nke ndị Igbo nke ndị Alaore TV ji aka ha wee kwado. N'ebe nyichi ala anyị bụ obi ebe ndị mmụọ nke ha riri, ndị na-aghọta ihe na-aga nke ọma na mmemme ahụ bịara gwatụ anyị otu obi dị ha, otu ha hụtara mmemme ahụ, enyemaka ha nwetakwara na mmemme ahụ. Ọtụtụ ndị ụmụ nwoke ụmụ nwaanyị bịara kwuo okwu gosipụta ịhụnanya ha nwere n'ebe mmemme ahụ nọ. Ka anyị nyokoria nke a. Ndewo. Aha m wụ Captain Alphonsus Ifeanyi Chukwunwosu, retired. Ya bụ ịbụ onye isi agha. Yes. Ọ dị mma, anyị na-aga n'iru ka obi dị gị iji wee hapụ ihe niile na-eme wee bịa ịnọrọ na Odenigbo nke afọ a. Ihe ọla wụ ihe nkwado nke Chukwu na-adị mkpa, so onye ọla tezuru oke ga na-anọ ọnọdụ iji kwado ihe ọla na-eme gbasara ihe nke Chukwu. Aha m bụ Philomena Akụdike, ọkwanụ nwa afọ Mbaise na-arụ ọrụ ebe ahụ. Ọ dị mma. Aha gị? I'm Sister Roseanne Madam. Ọ dị mma. Sister, gwakene anyị ka obi dị gị isonye na ndị na-eme omenala ọdịnigbo nke taa. Obi atọgbuola m. N'agbanyeghị na mgbe m na-arụ ọrụ na Owerri ebe ana m abịa. Mana ugbu a m lakwara na Mbaise iji gosi na ọ na-adị m mma. Echekwa m ebe Mbaise ahụ, ebe Agụ na Eze ma jụọ na ndị gosi na ọrụ ọ bụ ebe m si bịa makwa ebe a taa. Ọ dị mma. Sister, gwatụkene anyị ka obi dị gị dịka na-ata ụbọchị nke taa. Elee ihe gasịwa ihe nrite ị nwetara iji ala? Aga m agwa unu na obi dị m aṅụrị too much. Ihe ahụ nke mbụ na-abịa ebe a. Ọ wụ eziokwu, abịaghị m n'oge, mana nke m hụrụ ahụ aṅụrị juru m obi. Ihe ngosi niile a na-eme gbatara ụkwụ na ụwa dị egwu. N'uche nke gị ka ihe chịkọrọ ọnụ dịka ụwa dị egwu? Ekene m gị. N'uche nke m, ụwa dị egwu a na-eme n'Odenigbo nke afọ a, o gosi dat na anyị kwesịrị ịbịa nyomie ebe anyị si wee na-abịa, ghọtakwana ebe anyị na-eje. Anyị na-ede n'Igbo na-agụ n'Igbo dịka ị maara, mụnwa bụ onye ọcha na-asụ Igbo n'ụlọ ọrụ IBC. Anyị bịara ebe a ịhụ na ihe niile na-aga nke ọma. Nwanne anyị gwaghị eziokwu, ụbọchị afọ niile anyị na-abịa anyị na-ahụ ihe ọhụụ n'ime ya, anyị na-amụtakwa ihe ọhụụ n'ime ya nke doro anya. Eziokwu, onye ọbụla bịara mmemme a ga-ama na n'afọ gara aga, nke afọ gara aga dị iche na nke afọ a dara agbem. Nwanne ndewo, n'eziokwu n'ezi asụsụ, aha m wụ Ọnọniwu Peter Paul Chibuike, onye ahụ mbiri. Dịka ụbọchị taa si dịrị, obi dị m ụtọ nke ukwuu n'ihi na nna ikwu Amarachi Ejevi Obinna emeela ka ihe gbasara asụsụ Igbo na omenala Igbo deba ọfụma n'ụwa niile. Dịka m kwuru ya na mbụ na Odenigbo wụ mmemme emere abalị nke abụọ, anyị mekwara ọtụtụ ihe dịgasị iche iche nke ga-ewetara gị obi aṅụrị, ọtụtụ ihe ma ihe na-enye obi ụtọ. Mana tupu aba m ime ihe mere n'ụbọchị nke abụọ, ka anyị narata nwa obere ikuku. N'ụbọchị nke abụọ, dịka m gwara gị na ọ wụ ụbọchị na-enye obi ụtọ,
Odenigbo nke abalị abụọ ahụ bidoro na elekere anya nke 9 ọkwa n'ime ụlọ ụka Azọmta ka nọ mee ofufe nrọ nke ụka Ajamisa. Mgbe mekwara ya, erikwara oriri nsọ ma nwekwa onyinye nwee ihe obi ụtọ na ụka Ajamisa ahụ. Ka anyị nyoria ihe mere n'ime ụlọ ụka. Ụka Ajamisa, mmadụ niile kwudara na obiri Odenigbo ebe ihe niile meziri kpọmkwem. Mgbe mmadụ niile bịara, enwekwara mmepe ekpere. Mgbe mechara mmepe ekpere, awa ọjị dịka omenala Igbo si wee dị, bụ ịnabata ndị ọbịa niile bịara ebe ahụ. Emekwara mmemme ịwa ọjị a dịka usoro nwaanyị na-ebunye di ya ọjị iji nye ndị ọbịa nya. Ụmụ nwaanyị gbara egwu ure wee panye onye isi nhazi mmemme a ọjị, nke ọ pafere Amarachi wee nyezie onye ọbịa nkụzi ihe ka ọ gọọ ọjị a. Mgbe ọ gọchara ọjị a, Amarachi buliri ọjị a elu wee kpọọ ndị nnọchianya steeti ọwụwa anyanwụ niile gụnyere Abia, Anambra, Enugu, Ebonyi na Imo ka ha bịa were ọjị nke awụ ọjị ga-eru ụlọ iji gosi nnabata ọma nke ndị Owerri Archdiocese. Ọjị abịaruola ka o si abịa. Ndị ihe owuwu ha nwere otu anyị na ọjị na-esi abịa. Ọjị ndị aka asụsụ nnukwu ụkọchukwu metụ ọjị aka ya bụ obiọma anyị na-anabata gị. Imetụta aka, ana m egosizi ụmụnne anyị ndị si ebe dị iche iche. Ụmụnna anyị si ebe Enugu steeti, ndị Enugu steeti na-eme ebe na-ajụ ndị Enugu nnọkwa ya. O nwere ezi n'ebe ahụ emetụkwa aka ọnwụ na eze na ya, mana ha ọwụ ọjị obiri Odenigbo mụ ahụ eze ka ahụ anya taa. Ndị Anambra steeti ọnụnụ ya edebe ụlọ ụlọ ọ dị mma, ọnụnụ ya hụ na anọ ya ọnụnụ ya. Ndị Abia steeti ọnụ ya ebe na ọjị goziere anyị ọjị aka m dị na ngozi ya. Ebile ọjị onye ukwu ụbọchị tata ịnwale ka agbakọba ọnụ tata maka mmemme ọrịa n'Igbo ebe anyị nwere edu niile bụ niile nke a ka anyị na-ayọsite ka Kristi ya n'anya. Dịka ihe gbara ọkpụrụkpụ n'ụbọchị nke abụọ nke Odenigbo, emere nkụzi ọhaneze nke akpọtakwara onye ọbịa ka ọ bịa kụzie. Akọwakwara onye ọbịa nke ọma ma kpọpụtakwa ya dịka Most Reverend John Okoye, onye bịara tụcha ma yọrịa isiokwu ụwa dị egwu, mma na ụjọ dị n'ụwa ndị Igbo. Onye nkụzi a gara n'iru kọwata ụwa dị egwu ọfụma. O kwukwara na
ụwa anyị amaka mana ụwa dịzi egwu. Na mbụ ana m ekelekwe nna anyị Archbishop Obinna maka ugwu ọ kwanyere m site n'inye m ohere ịbụ onye nkụzi Odenigbo nke ahụ a. Oge obibi ndụ maka usoro nnweta bụ nke dịrị onye ọbụla mma. Ọlọ ụda ekwu anọ na senchuri nke 18 bụkwa n'otu n'ime ndị enwedoro were gbafuo n'ala Igbo site n'agha agbamohu mkpọkọrọ Atlantic mere ka anyị mata ọnọdụ nnweta ndụ nke ndị Igbo tupu oge ndị Mbarachiwa. Ọ kọwara etu ala Igbo si dị ka ogbe na-adịghị ụkọ ma nwee akụ na ụba, etu a ka o siri tinye ya. Anyị niile nwere aka ọrụ site na mmalite ndụ anyị. Onye ọbụla nwere nke ọ na-etinye maka ọdịmma onye ọbụla. O nweghị onye na-anọ nkịtị. Anyị enweghị ndị arịrịọ, nke na-egosi na onye ọbụla kwadoro nrụsi ọrụ ike. Ogbe anyị anaghị akwado ọdịmma nke onwe, kama ezi nwa afọ Igbo na-enwe mmasị n'ịgbanwe akụ nke onwe maka ọdịmma nke ogbe. Dịka anyị mere ya n'ụbọchị nke mbụ, anyị mekwara otu a n'ụbọchị nke abụọ. Anyị nwere ihe nyichi ala nke ndị Igbo, nke ndị Alaowere TV ji aka ha kwado ọfụma, ebe anyị nọkwa wee kpọbata ndị ọbịa ha gwa anyị otu obi dị ha, ihe ha nwetakwara, uru na ihe ọma ha ji si na obiri Odenigbo n'ala na be ha, nke ọtụtụ ndị kwukwara, ma ndị kwukwara anyị na ezinụlọ ha ga-site n'ugbu a gaa n'iru na-akwalite asụsụ Igbo. Ha mekwara ka anyị mata na ya bụ asụsụ Bekee agbarala ya ụgbọ nwamkpe na ọwụ Igbo ka anyị ji na-aga n'iru, ka anyị nyorie otu nkọwa si gaa. Aha m bụ Chief Donald Ekenta Ọkome, nakwa ọnụ na-ekwuru ọha ndị Igbo, ọnụ na-ekwuru ọha Odenigbo. Ọ bụ mbụ onye na-agụpụta otu ihe si aga kemgbe ebido Odenigbo. Mụnwa bụ n'asụsụ Bekee MC. Gwatụ anyị otu ihe gbara ọkpụrụkpụ Odenigbo nke afọ a chọrọ inweta dịka ihe emepụtara pụtara ihe na ndụ ndị Igbo. Ihe gbara ọkpụrụkpụ juru eju na nkụzi nke afọ a, n'ihi na gị lee anya na isiokwu a kpọrọ ya ụwa dị egwu, mma na ụjọ dị n'ala Igbo. Ụwa dị egwu bụ ihe omimi dị n'ụwa na ogo ndị Igbo, ihe omimi dị n'ụwa otu o si metụta ndị Igbo, na mma na ụjọ, nke gosiri na ihe abụọ dị n'ụwa, mma na njọ, mma na ụjọ. Ihe dị mma dị adị, ihe dịkwa n'ụjọ dị adị, ya ụwa dị egwu. Ya wụrụ n'asụsụ Bekee awesome, that ụwa dị egwu bụ ụwa mara mma, ụwa dị njọ, ụwa siri ike. Ọ bụ ihe o ji bụrụ ụwa dị egwu. Gị na-ewere aka nri, gị na-ahụ aka ịba, gị na-ahụ ihe ọma, gị na-ahụ ihe ọjọọ, gị na-ahụ anyanwụ, gị na-ahụ mmiri, gị na-ahụ ọkọchị, gị na-ahụ okpomọkụ. Ụwa dị egwu. Gwatụ anyị aha gị. Aha m bụ Odoziakụ Patricia Ụzọ. Odoziakụ, na Odenigbo nke afọ a, gwatụ anyị gbasatara ụjọ dị n'ụwa ndị Igbo. N'ezie, ụjọ nọ na ụwa ndị Igbo n'ihi na ihe dị iche iche na-emezi n'ime ndụ anyị, nke kpatara na elu na-esizi mmụọ mmụọ, mmadụ na-egbu nwanne ya. Ndị Owere ebe ka anyị ekelela m nnọọ. Ndị Alaowere TV ihe unu na-eme na-amasị anyị. Ndị Alaowere TV ana m ekele, ana m asị ka Chineke onye nyere unu mmụọ unu ji kpọkọta anyị ebe a ịnụ olu anyị, ka ọ na-echekwa unu, na-agọzi unu, ma na-eme ka asụsụ Igbo na-abụ unu n'ime. Alaowere TV ya dịkwara nụ mma, udo dịrị unu, ya gaziela nnọọ, na-agbanụ mbọ, Chukwu gọzie unu. Alaowere TV ekele m unu
maka na anụ m n'ala Owerri ọ na-amasịkwanụ m ihe unu na-eme dịka ala Owerri TV. Ọ ga-adị mma ka onye ọbụla nwee ike na-ele ala Owerri TV ma ọ isonye ha na dịka ndị iti na-akpọ ihe Facebook ma ọ igwe mgbasa okwu ha ma ọ na ndị ka nọ na Twitter ma YouTube ma Instagram. Ọ ga-adị mma maka ile ụmụ okorobịa ndị nọ n'isi ị ga-ama na ihe dị mkpa na-eme ọwụ ihe a chọrọ n'ala Igbo ka ala Owerri nwee ike na-aga n'ihu. Ekene m unu. Ichie obi dị m mma na ikwuru. Ndewo, anyị na-aga ga-anọkọkwa ọzọ mgbe a ga-emekwa ya bụ mmemme ọzọ. Ndewo ichie. Ndị nwe m eji m aka na isonyere wee nwee obi ụtọ m nwere maka na otu ọ dị m ana m eche n'ọkwa otu ọ dị gị n'obi ụtọ n'aka nke gị jisi ike hụ na ị gara n'iru na-akwalite asụsụ Igbo anyị otu ọ bụla ị nwere ike iji wee kwalite ya. Echefukwala n'ọkwa na nke anyị ka anyị nọ. Nke anyị ga-abịakwara gị ọzọ n'izu ụka ọzọ maka na Igbo wu Igbo ala wu otu. Igbo wu nke gị, Igbo wu nke m, Igbo wu nke anyị. Na-esonye anyị n'izu ụka niile, na-esonyekwa anyị. O nwere ajụjụ ị nwere ịjụ anyị ma okwu ị nwere ikwu, gwa anyị ya n'igwe mgbasa okwu anyị dịgasị iche iche maọbụ na Facebook, Instagram na Twitter maọbụ na YouTube. Ikiricha jisi ike pịakwa ebe ahụ edere subscribe. Ndewo.